Akwụkwọ nke Luk isi nke 15. Mgbe ahụ ndị ọna ụtụ na ndị mmehie niile kpọkọtara ọnụ bịakwute ya ka ha nụrụ ya. Ya mere ndị Farisii na ndị ode akwụkwọ tamụrụ ntamu na-asị, ọ na-anabata ndị mmehie ma soro ha rie nri. O wee gwa ha okwu gbasara ilu a sị, onye n'ime unu onye nwere 100 atụrụ, ọ bụrụ na otu efuo, agaghị ahapụ 99 n'ọzara ma gaa chụso nke furu efu ruo mgbe ọ chọtara ya? Mgbe ọ chọtara ya, ọ na-etinye ya n'ubu ya n'ọṅụ. Mgbe ọ lọtara n'ụlọ, ọ kpọrọ ndị enyi ya na ndị agbata obi ya ọnụ sị ha, naranụ m, n'ihi na achọtawo m atụrụ m furu efu. Ana m asị unu na otu ọṅụ ahụ ga-adị n'eluigwe n'ihi otu onye mmehie nke na-achịkọta karịa ndị ezi omume 99 ndị na-achọghị ya. Ma olee nwanyị nke nwere guraza 10, ọ bụrụ na otu efuo, na-agaghị agba kandụl na-aza ụlọ ya ma na-achọsi ike ịchọta ya? Mgbe ọ chọtara ya, ọ na-akpọ ndị enyi ya na ndị agbata obi ya sị, soro m, n'ihi na achọtawo m ego m nke furu efu. N'otu ụzọ ahụ ka m na-agwa unu na ọṅụ dị n'ihu ndị mmụọ ozi Chineke. Onye mmehie karịrị akarị nke a chọtara ọnụ. O wee sị ha ọzọ, otu nwoke nwere ụmụ nwoke abụọ. Onye mbụ n'ime ha abụọ wee sị nna ha, nna, nye m oke kwesịrị. O wee nye ha oke ya nke ihe onwunwe. Ya mere mgbe nwa nke nta kpọkọtachara mmadụ niile, ọ gara njem ya gaa n'ógbè dị anya. Ebe ahụ ka o mefuru ihe onwunwe ya n'ụzọ na-enweghị njide. Mgbe o mefusịrị ihe niile, nnukwu ụnwụ dara n'ala ahụ dum. Ọ malitere ịnọ na mkpa. O wee gaa rịọ otu onye obodo ahụ maka enyemaka. O wee ziga ya n'ụgbọ ya ka ọ zụọ ezi. Ọ gara chọọ ka afọ ju afọ ya na mkpofu nke ezi ndị ahụ riri, ma ọ dịghị onye ga-enye ha. Mgbe ahụ ọ laghachiri n'onwe ya wee sị, olee ndị ohu nna m nwere nri zuru oke, agụụ na-agụkwa m. M ga-ebili gakwuru nna m wee sị ya, nna, emehiela m ya na gị, ma erubeghị m ka a kpọọ m nwa gị. Mee ndị ohu. Mgbe ahụ, mee m ka m bụrụ otu n'ime ndị ọrụ gị. Mgbe ahụ o biliri wee bịakwute nna ya. Mgbe ọ ka nọ n'ebe dị anya, nna ya hụrụ ya, o wee nwee ọmịiko n'ebe ọ nọ, wee gbaa ọsọ dakwasị n'olu ya wee susoo ya ọnụ. Nwa nwoke ahụ wee sị ya, nna, emehiewo m megide ya na megide gị. Erukwaghị m ka a kpọọ m nwa gị. Nna ya wee sị ndị ohu ya, weta uwe mwụda kacha mma yikwasị ya, tinye mgbaaka n'aka ya, tinyekwa akpụkpọ ụkwụ n'ụkwụ ya. Weta nwa ehi ahụ mara abụba, gbuo ya ma mee ka o rie, nwekwa obi ụtọ, n'ihi nke a nwa m nwoke anwụọla, ọ lọtawokwa, o furu efu mana a chọtara ya. Ha wee malite ịṅụrị ọṅụ. Ugbu a nwanne m nwoke nke okenye nọ n'ọhịa. Mgbe ọ bịarutere nso n'ụlọ ahụ, ọ nụrụ olu ihe mgbu. Ọ kpọrọ otu n'ime ndị ohu ya wee jụọ ya ihe ndị ahụ pụtara. Ọ sịrị ya, nwanne gị nwoke abịala, nna gị egbuola nwa ya nwoke n'ihi na ọ nabatara ya n'udo. Mgbe ahụ iwe were ya, ọ jụghịkwa ịbanye. Ya mere nna ya pụrụ ma rịọ ya arịrịọ. Ma ọ zara nna ya sị, lee, afọ ndị a niile ka m jeere gị ozi, ọ dịghịkwa mgbe m nyere gị nwa ewu ka m wee soro ndị enyi m rie nri. Ma mgbe nwa gị nwoke a, onye mebiri ihe onwunwe gị na ndị akwụna,
ị gburu nwa ehi ahụ mara abụba n'ihi ya. O wee sị ya, nwa m, ị ka nọnyere m ihe niile m nwere bụ nke gị. O kwesịrị ekwesị ka anyị mee mmemme ma ṅụrịa ọṅụ ọzọ, n'ihi na nwanne gị nwoke a anwụọla, ọ lọtawokwa, ọ furu efu mana achọtawo ya.